kedu na ibe onye ọbụla na-ayọ n'isi ya ka nna jụ wolu onye na-alụ n'ụwa nwe eziokwu nya ka onye na-ayọchi ya arịwala eze ama nwee ka onye nteja abụọ egwu ka m ji eli mụ na ndị otu m unu n'anya ya nwere ndị moto ndị na-agba n'ogologo ụzọ onye ọbụla na ya ka enwee pasinja ụtụtụ na-ehihie na anyasị ka onwe ibe o ji eli ya wee nna m bịa onye na-azụ ọbịa na main market n'otu Ọnịsha ọ na-ayọchi ya ka ọ bịa zụrụ na ya bịa wenye mmeri na ịbata na-abịa mkpọta na-abịa kala ebe niile a na-azụ kedu ibe unu na-anụ kọstọma bịa zụrụ m anya nke m onye ka onye ọbụla na-akọ bịa onye ka onye ọbụla na-ayọ ya wee alụzigbo dezulu ịbanye na moto ị ga-anụ n'igwe ka onye oche pasinja na-eti bịa banye na nke anyị na-elu n'oge obi wee kwuga Head Bridge ndị na-eje Lagos na-elodu moto n'obi wee na-eti Lagos good morning unu na nnukwu ibe mmanwụ na-ebe onye ọbụla na nke ya bụ ekpere anyị na-ebe anyị na-ayọ Chukwu ụtụtụ na-ebi onye kege na-ekpekwu na-ekpele ụtụtụ ọpụta ka pasinja karịa n'ezi ka ọ bụla lụba ezu ike anyị fele ekwe ebe ọkada aka na-agba ndị akara na-ayọkwu pasinja niile bụrụ nkebe onye ọkada pụta ụtụtụ ọkpa ekpele pasinja niile ga-abịa tata ya bụrụ nke ya unu na-anụkwu ibe mmanwụ na-ebe ndị ugwu ebe obosi na-ebe ugwu ebe obosi moto pas vanebe ego dela abịa bụrụ nkebe ofu onye na-ekpe ekpele n'ụlọ ya ekpesi ya ekpele bụrụ n'igo mmadụ onye na-alụọla ga na-agwa ka ọ dịrị na ya mma ka moto ndị mmadụ mebibe ka o wee lie ibe ụmụnne m onye keke na-ekpe ekpele ya nwee pasinja ya ebe mekaniki na-ekpe ekpele ka keke mebie ka ya wee nwee ọlụ unu na-abụ ibe na-ekwu unu na-anụkwu ibe ndị landlọdụ lụrụ ụlọ na-agwa ka onye ochie kwapụ na ọnọdụ ya agwụọ n'ike ka onye ọbụ kwabata ka ego baba aka a na-ekwe na-eme unu na nnukwu ibe egwu prezidenti nwere ndị na-awụ ọmụ ọkụ ka ọ banye na prezidenti ka nke ochie pụwa a na-ekwu na ya ụmụnne m ọ bụrụ na ogwu gọvanọ nwere ndị na-awụ ọmụ ọkụ ka ị pụwa n'oche na onwere ndị na-eche eche ndị ọchịchị na-adị mma ya wee nna m bịa ọgbazikwa n'obeala ha ji ka anyị na-achịrị na-ebi wee jụwa onye bụ na-akpebe ekpele ka ibibi ya
mebie mebie ka ya wee kalisia kedu onye akpati ozu ga-eberi na-ebele kedu na ibe dọkịta ga-ebeni na-ebele dọkịta na-ebe onye ọbụla bụ lọya bụ ya na ya na-agwọ ya ị nwere ego ị nwere ego kata ma ijelan ilan iwetali dọkịta ego zọlụ ndụ gị haba ya wee igbo dezulu anyị bụ ndị na-eti egwu anyị na-akwazi ala na-agwa ala woburozi so onye na-akpọpụ ụnọ unu na nnukwu ibe woburozi onye na-eli alụsị maọbụ niile chi igwe kadama anyị na-ekpezikwa ekpele ibe soli ya nya mee ka anyị jee tie egwu ka abụ na anyị riri ibe agụwa egbuwe mmadụ na agụ ụbụọ ya gọọmenti Naịjirịa unu na nnukwu ibe onye akpati ozu na-akwa akwa na-eme ekpele ka ọlụ dị ọkwazikwani ka ozu nwụrụ ka ebute ozu wee jụwe ọ bụ nga ọ bụ mmụ onye mara onye ga-aṅụ ana m ekwu nke ahụ onye mọshụarị na-aba mba na-enwere ọlụ kedu na ụdị ọlụ onye mọshụarị na-achọ ajụlụ m onye mọshụarị kedu ibe na-abalị mba onye mọshụarị na-akọwa eri ovu ọnwa na o nwere ozu batali na mọshụarị na ya na-eliri ibe ụmụnne m unu n'anya n'ibe asị m kwube ekwube n'ọkwa n'ụbarakata mọshụwarị wetali n'ụbarakata ọnwụ onye ọnwụ batara ibe ihe nya weli ndụ didibe katama si na-achụkwa aja ka wee na-ebufe ekwensu na ndị amoosu ndị osowu ya wee nna m bịa eberebe ekwu ebe kedu na ibe ndị igwe na-ekwu ebele ndị igwe na-ekpe ka a na-enwe nsogbu ana n'ime obodo ka a na-ele ana igwe na-azaghị na akwụkwọ na ya mala isi ya ụmụnne m eberebe ekwurukwa ndị vigilanti na-aba mba na-ekwu na okwu na ụka ọ ga-anọzi na ana gbube na onwunu apụtụrọl ka esi bịa anyị wee lie ibe igwe na sinet ka vigilanti na-ebe nkebe okwu na ụka karịa n'ime obodo ọkwa ka e wee lie ibe apụtụrọl ala dị mma unu ndị nze ya na-ekwu ya ọbụlụ na okwu polisi ezinụzọ ụtụtụ kpele polisi na-ekpe ka kesi kalịa ka etipịasie mmadụ anya ka o rikalịa ka ma na-ele ibe Anambra steeti gọọmenti wọnụkwana ndị mpịawa azụ maka gịnị ka nji hue ịnyalidematu Batimoni Chado you are suspect n'aka ndị mpịawa azụ ebe bụ na ịba kilimoto ịdị rọng na Anambra steeti anyị nọ n'ime ya ọkwa ka e wee lie ibe kebụzi okwu sebie na chawapụ iwe ọ na-alụ wepụta ụtụtụ ọgba
wayawa chukwu kalu ka ko yeli da kona namba kande abu mosiso yanata kande pyawa zume nosiso yada ngadia kiyawe liye ibe ununa nuku ibe nebu wenya koriji wemwanu barakataba nke nebu uniform kalili na kali tiketi kalia wonwerozi onye mali nke abu onwerozi onye mali ụzọ anyị ga-eso n'ezi katama onwere ibe ome n'okwusi obi ya bụ ngada ashawo na ashawo na-eche unu nke onye lụtara olisi ya ụtụtụ ọta kara ọkụ nwa mineral ume na-ebe ebe ọkwụchi ezi ụmụnne m yeberebe egbu okwe n'unu kalote na jabia oge mmiri na ama obodo bịa yezu na ọma mbala ọdọ na-agwali m unu na nna aga ibe menazu bi na mmiri yewe nna m ibe mekwu na nwe eze nweke na ndị vanava na-eti egwu na ibe dị ya erike ekwani ya ma nwe eme ibi ya East, West and North and South. Yenje Michael, Yenje Uriel, Yenje Gabriel, Yenje Robert. Ununanuku ibeku nebu. Mama, emnemu abiadulu. Ebube, ebube, ebube. Ebube chukwu kasi akasi. Ebela anyị na-ebe. onye amazi nke chukwu na-aza na nke ekwensu na-aza ma o nwere ibe ome anyị ga na-eme ụwa n'ogbe ebe onye si eli ka onye na-aya oshi ya nwoke si na ya ma chukwu nwanyị si na ya ma chukwu onye ọbụla si na ya ji ọma ma ọ bụ ma onye ji ya n'enu chukwu ma ndị na-enye ekene nne m nwa na-ala m ahụ nyakanyị ji ekene mba egwu anyị oje mbe mino nwa m Fides ya ị na-akpọtụ na redio dada 98.3 FM kedị n'ụmụ ọkpọka na anyị kenele gị yeze egwe bi na redio niile music promoter Kobu ni meli di mma yewe chukwu ga-agọzi gị onye bata ete bịala ụwa nne m na nna m ekene gị egwugwu bịala yo jele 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 ana m agwa egwu anyị ọjọọ mgbe nwile onye aka anyị ji ekwe ekene anyị haba ya egwu na-akpọ ite Wadikeze na niba na mabagi Wenye kanye na pa Anagwa wani ivo melerike kweni Wale tishifu Michael Bita mwodi sodogu Wenye kanye na pa Akebu chongwa wanofu nibongi kanye na walowa Yeze bunungelu danoka biya Shaman Manage
managing director Akebusonwa Global Impes Nigeria Limited Okaka Nyola Loli ya Chinyere Nwanya Mma Peter Nwodi Sodogu Patanu Mabala Nina Ebony Bulaki Biya Eza Nwanya na Makwalishimu Akwa Uwa Ogeli Malo Bidiye Eziokwe Bilibe Mma Nakebusonwa Gana Akpon Mrs. Lolo Iyomu Elizabeth Nwanya Mma Onyamuma Igbo Amuma Dibunu Ibuwi Oga Woni Gabia Yeze Nwanya Delele Gwegune Kenegi Yoko Yezoku Abamulu Mana Mura Mubo Elu Wosi Benibu Kajuku family Weda Nirwaman village Nisagu Nemona Ni Keneli Enuwa Bakabujamani na Kowa Chukwu Jomu Jonyama Omutali Nwoke Omutali Nwanyị Ana mekene Chimudiegu Odogwu Yobaleze Beze Haba Ana mekene Kukwani Yezo Dimegu Odogwu Vachabu Make Shonwe Ana Mapointe Shisomeje Odogwu Ewa Yegu na Pointegu Mrs. Favor Odogwu Yegu ne Pointe Kosarashi Odogwu Kosarashi Adamu Ewa Adamu Kosarashi Anama Yegu Akebusonwa Simu Kenegwe Ndị ohi ya ma ndị nni ya ochie N'ovozizi na-emere abone n'ụwa Unu na nnukwu ibe egwu na-egwu Ana m akpọite His Royal Highness Igwe MC Igwe Ezi Ngenebiya Dr. JP FCA Ezike Default na Nibo Igwe Biali Nondo na Bogo Igwe Obodo Haba Yewe na mekene gị Igwe Obodo Yegu na Pointeship Innocent Akuwo President General Nibo Jide Bubabiya Jizike Wolonye na lulu Wawanya ka Chukwuja Gozi onye Yegu na Kenebu His Royal Highness Igwe Gosiri Nwankwo Biya Yeze Dora Mmadi second N'isi agụ ngịkọ ọdụ na-agba Haba Yenna m igwe nna anyị kenelu gị Egwu na-ekenekwu Nwanne ka na-etu Igwe gụwa n'ofisi agụ Haba Yenna m igwe nna anyị kenelu gị Egwu na Pointe Akebusonwa Simu Kene ezigbo nni ya ochie Reverend Dr. Ukachukwu Gospel First Ministry Wofu dị n'Ọka ebe anyị bịakpọ Chukwu onye amụma anyị na anyị kenelu okwupụlụ ọnụ anyị na Chukwu ga-eme ka eze Haba Chief Mr. and Mrs. Nwachukwu Egbochukwu Commissioner Police Ngịka ọdụ na-akpọ Akpaza Ewuwa
Chinemeli one of Oraifite bịa nwa Chinemeli ka onye ji ka ya wee na mmọnwụ kenele gị egwu na-akpọ Chief Emeka Jude nwagụ mmadụ ya okerobi na-agụ ụmụ belu n'ọga ngịka ọdụ na-agba bụ ihe elu ụwa nwanne ka na-edu ụzọ dị n'aka Chukwu Shaman Amalanga Market Shaman Amalanga Market Yeko Kama Market ya bebi nwanyị ọ na-ebu kenele gị chadagwa mkpu igwele onye ọcha nne ya dị ojii nne m nwa na nna m agwa ụwa Shaman Amalanga Market na-eko ka egwugwu kenele gị egwu na-akpọ ite Honorable Ekene Okoye ya eze mma n'ọka ngịga ọdụ na-agba agbọ hiyo former chairman Waka South local government area bịa gba ịbọdụ egwugwu kenele gị egwu anyị na-aga egwu na-ekenekwu Honorable Nwamuchukwu Okoye ebulu nga amụma ka m bịaliga egwu chọbụzọ 219 na-emezie n'ige win lili n'ihi na kwado election amụma ibulu emezugo nze nwana ya eze ayo wan ofu ama ọbịa niile ijije na-ezolu mma bịalinu mmanwụ kenele gị ijije na-ezolu mma wan ya nkịka ọdụ na-akpa akpọ member Anambra State House of Assembly tata na-echi eziokwu na mmọnwụ kenele gị jizi ike oge ndị ahịa melimu egwugwu kenele gị ewe na nna m agwa ụwa chọọ ibe ị ga-emeli nweze na ndị egwu ya na ibe na-eme dụrokwa izi egwu na-akpọ ite ezigbo mmadụ ka ọ bịakwuwe Chief Humphrey Ogbuebi Mgbakọgụ wanụ na n'Igbo nke ka anyị na-agwala ụwa Ebu Shaman Ụmụogbu Mmelu Village bụ ya Kindired Ụmụogbu Mmelu Kindired nke ka ọdụ na-agba akpọ eziokwu na-agwa ọgwụ ọnụ ivi melerika Shaman n'obi Shaman onye nyere ego ka odozi obodo ya dịka odozi obodo egwu na-akpọ ezigbo mmadụ ka ọ bịa Chief Uchenna egwu n'ihe Uche egwu n'ihe ọnwa 1 n'ezo ya village anyị na-akpọ gị ọnwa 1 n'ezo ya village n'Igbo ọdụ na ekene gị Timba Dealers bịa n'Enugu steeti ugboro neka ga-akpọ mmadụ Ogbuagụ egwugwu kenele gị eri anyị na-akpọ gị anya bụrụ gị ewuwe jisi ike n'ọlụ omenalụ egwu na-ekene ọhịa anyị aka kpuchi ọnwa si m kenekwu ezigbo ọhịa Chief Dixie na onye ekpuchi nwanyị eze m bịa onye ka na-etu aka kpuchi ọnwa nwa n'ọfụ mba ugwu aka ekpuchi ọnwa ezigbo nwa na mmọnwụ kenele gị ihe egwu na-agakwa na-aga ogene na-ekene music promoter Chief Bob Niga dị ya music digital
nzakwe nwebe na n'Igbo nke ka ọ dụrụ akpakpọ ambassador Youth Assembly na n'Igbo nke ka anyị na-ekwe ekene ọ bụ enyi amala enyi mgba n'ala ite egwu anyị oje mbe mlo egwu na-eje ifite dunu ka nje kene nwanne m onye ifite dunu ka nje kene nwanne m onye ifite dunu shi Sunday nwe bụ ọnụ biya JP ekpela maka ma nwa m onye ifite dunu onye ka na-eju kpọtalibe nwa n'ofifi ite dunu onye ka nji kwuwe yezomogo nwa m onye na-eme ọgọ ka ọgọ na-elulu ụlọ JP ekpela amaka mma nwoke mmanwụ na anyị kenele gị ị na-azụzikwa abịa bụ dị material ibe imelerike a na-agụ ọgwụ ọnụ Chukwu gọzie gị ya wee na